Igbo class lụsi bọọlụ ike, ndị Igbo enweta egokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta egokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Agịdịgba nwa kene ndị Igbo class. Sifa ndewo daalụ. Unu emeela aka si ndị Igbo ekene m unu. Ndị Igbo ekene m unu. Gwabanya papa. Ndị Igbo kene m. Anyị bịa ka anyị kene unu. O tegokwa anyị bịadebe life. Onwe ihe lipụtara na-alịghalị, so anyị na-achụ ihe ahụ ọsọ. Anyị tụgide ọsọ anyị jidie ihe ahụ lipụtara na-alịghalị, ọ bụrụ ihe dị mma. Mana anyị emedi gịnị, a ga-egbuchi afụla aka anya. Anyị ya achịkọtakwa onwe anyị, kpakọta onwe anyị, anyị na-agakwa n'iru. Biko ndị detele edemede anyị a reply bere kọmentị fa maọbụ inbox. Unu ewe n'iwe, anyị ga-abịa na reply. Anyị si na anyị ga na-abịa na-eme ihe dị iche iche, mana ihe lipụta na-alịgharị ihe ka ndebapụta ndị n'ọrụ. Anyị na-agbagharị ndị anya, unu ga-afụkwa ka ihe si aga. Papa yichiarụ ya bụ anyị nwere Igbo class taa. Anyị nwere ma ọ bụ elekere isii nke mgbede taa, nke UK time, Biafran time ya na Nigerian time, fancha bụ ofu. Ya bụ kpọta na ụmụ unu ka anyị kụzie elufe Igbo, ma ndị okenye amara asụ gbakọta ndị Igbo class work na Zoom ka anyị welite asụsụ anyị, asụsụ welitekwa ego ọzọ, maka na ọ na-anwụnyu anya. Anyị na-ekene unu na-asị unu dị ije daalụ na unu emeela, unu mere nke ọma. Ndị deela anyị edemede, unu mere nke ọma. Ekene dịla unu, aka jelu unu. Mana o nwere ihe Adaobi si ka ọ gwa unu, Adanna si ka ọ gwa unu okwu. Adanna ka ihe igwe anyị enye unu na WhatsApp group anyị. Unu ya click every time unu chọọ join ozu class anyị. Ndewonu. Ọ si unu na a ga-enye unu link. Unu dee edemede, unu kaba arụkwuo ihe unu chọrọ. Unu abịazina si hello ha anyị unu kwuo. Unu ga-ekwu ihe unu chọọ, kwuo nie gaskia, unu kwuo onye. Achọkwana m ịbata na otu ndị na-akwado asụsụ na omenala Igbo. Fa nwekweli WhatsApp nke fa. Achọkwana m ka m bata ebe a na-agụ akwụkwọ ka ụmụ m gụọ maọbụ ka m gụọ. Unu dee nye mee nye clear. Anyị mara ebe anyị ga-etinye unu. Ọ bụkwanụ na ịchọ iso na fanal bụ ikwukwe n'okwu, anyị mara. Igbo klaasị apụtago, anyị ada agakwa azụ. Anyị eteterụla na-atụ nkwele kemgbe. Anyị zu ka eme ndị nkụzi abịago were ọnọdụ si na faya abịa kụzielu ụmụ Igbo ka fa sụọ Igbo, dee Igbo, bụọ ụmụ fa afọ Igbo. Ụnyaahụ anyị gụkwala akwụkwọ na Zoom. Anyị kwuru ekene dị iche iche. Ya bụ taa a ga-emekwa ọzọ, a ga-eme revision. Ya bụ onye Igbo ọbụla, ọ bụrụ na ị mara akụziri nwa gị Igbo, kpọta ya n'Igbo class world ebe anyị akụziri Igbo. Adaobi ọgwụgwọ gwazie ndị Igbo okwu anyị ji ga-emechi. Gwazie afa. Chetakwa na ịbata n'ime Zoom class, unu kene onwe gị, unu ya kwuo maka onwe gị n'Igbo. Unu ya kwu ndewo, afa m bụ nkọwa onwe. Adaobi ichetakwa ihe, ngwa ukwu ya ọzọ isi na gị. Unu ya kọọ unu bata Igbo class. So mommy gwa unu ọmụtụ maka unu ya kwu afa gị ebe isi. Arụ n'ịdị ma ebe Igbo ndị dị iche iche na-abata. Anyị nwere class 1, class 2, class 3.
anyị na-aga ya na taa anyị ga-aga na breakout rooms. Ya bụ ịmara arụ n'idi banye na room ahụ ọnyanwụ anyị ga-akọwakwu ya ọfụma ka emesịa ka ọ dị mgbe ọzọ ka anyị ga-afụzi unu na mgbede ọ bụrụ na anyị replyra kọmentị unu ewe n'iwe, unu chekwa cheche unu anụrụ onu anyị dekwa ọzọ maka meseji o juru ebe niile, ụfọdụ ọgbada ana ma anyị afụzini ya. Ya bụ ọ bụrụ na anyị reply iwe ga-adị n'ọkụ ichetekwala anyị idekwe kọmentị ga-agbagotekwa enu maka onwe ike ndị ọzọ adakwasịchaghị ya anyị afụrụ ya ị na-enwe mwute na anyị agụrọ ihe gị na anyị replyra gị. Biko idekwu ya ọzọ chetekwala anyị mekwu ya. Anyị ga-abịakwa n'izuụka ọzọ bịakwa na-emekwa ma ọ dị mma ndị Igbo. Mgbe gara aga anyị mere maka ka esi ga-achọta ọlụ na ndị nọọsụ si ga-achọta ọlụ. Na nke anyị ga-eme maka ndị nkụzi ma anyị n'izuụka na-abịa na anyị ga-akwado mee maka ndị nkụzi, anyị mekwe maka general job, anyị mekwe maka ndị chọọ ịbịa gụọ akwụkwọ ka fa si ga gụọ akwụkwọ ego ụgwọ akwụkwọ ihe a ga-efe esifa ma ya nkwado fa kwesịrị ịkwado ụdị kọọsụ fa ya agụ ka fa wee mee ọfụma nwetakwa ọrụ. ụmụ ihe anyị ga na-akọwacha mana unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa anyị na-abịakwa chebila anyị ka emesịa